Mama Chiamaka, Papa Chidebere, bịa nso. E nwere ajụjụ m chọrọ ịjụ gị ugbu a. Gị na nwunye gị na-asụ asụsụ Igbo nke ọma n'ụlọ? Gị na ndị ọyị gị na-asụkwa asụsụ Igbo? Ndị ọyị gị niile bụ ndị Igbo, unu na-asụ asụsụ Igbo. Ị nwere ike ịgwa m ihe merenụ ị chọghị ịkụziri ụmụazị asụsụ Igbo? Ọ dị gị nnọọ ụtọ n'ọnụ na naanị gị na di gị na-asụ ọmalịcha asụsụ Igbo a, ụmụ gị werezi naanị oyibo na-agwa ha ihe? Ọ dịghị nụ mma otu ahụ. Kedu ihe mere iji wee na-achọ? Kedu ihe mere ị chọghị ka ụmụazị amụta asụsụ Igbo? Ị nyekwere ha aha Igbo. Ịmakwa na Igbo, Igbo ndị ọma bụ ebe ha si akwa. Ị mara ka asụsụ Igbo si wee na-atọ n'ọnụ. Ị marakwa na Igbo n'onwe ya bụ dachi. Igbo amaka n'elu mba niile. Ndị niile n'ebe niile dị iche iche, ha nụ ha na Igbo, ha gbara na-abịa. Ụfọdụ ndị isi ọcha, ọtụtụ ha n'onwe nke ha na-asụ ụmụnna anyị ndị Igbo na ha chọrọ ịnụ anyị. So biko, mgbe ọ bụrụ na ọ na-ara gị ahụ ịkụziri ụmụazị asụsụ Igbo, soro anyị na Igbo Biri. E nwere ọtụtụ ihe ụmụazị na-eme ebe ahụ nke ga-amasị ụmụazị gị. Ya bụrụ na ị maghị ebe ị ga-esi bido, biko, ọ bụrụ na gaa na Facebook maọbụ na YouTube, ị ga-ahụ ọtụtụ ihe ụmụaka na-eme ebe ahụ, site n'ịbụ abụ Igbo, site n'ịgụ ihe ọgụgụ dị n'Igbo, site na ma abịcha Igbo n'ụdị n'ụzọ ọbụla. Nke a nwere ike inwe gị mmasị gị wee tụlite iji wee kụziere ha, ha soro na ihe a na-eme. Ka m jụkwa gị, mara na egwu a ha na-agụ na bekee, "Ringa ringa roses, bucket full of roses, roses," ị ma na e nwere version ya n'Igbo? Ngwa, gụọrọ ha taa, kụziere ha akpangolo kpango udume ogele, onye ọmara sụrụ ya, ya ya sụrụ ya, onye ọmara sụrụ ya, ya ya sụrụ ya. Let me run it again ka m gwa gị ya. Ọ na-awụ ịga na YouTube, ị ga na-emepere ha, ha na-ele nke ndị ọcha, nke ndị ọcha. Ị mara na Igbo nwekwara egwu dị nnọọ ụtọ ụmụazị ga-eji wee mere ihe egwuregwu? Ngwa, ka m nye gị ọmụmaatụ. Mana egwu a, "Ringa ringa roses," mana Igbo nwere nke ha, nke Igbo tọkwara n'ugwogwo. Kpọkọta ụmụazị gị na mgbede a, gụọrọ ha nka akpangolo kpango akpangolo kpango udume ogene, onye ọmara sụrụ ya, ya ya sụrụ ya. Nke a wụ ya o. Mana ịhụnanya na-eme na abịa ya aga were nke ndị oyibo naanị. Asịkwa m na ọ dị njọ o, mana ka anyị weta nke a, biko. Ihe a wụ ọtụtụ n'ime ihe ndị gụnwa na onwe gị, ụdịka egwuregwu i gwuru tutu gị too. Ngwa, biko, jisi ike na-akụziri ha. Asụsụ Igbo bụ nke anyị. Asụsụ Igbo atọka. Asụsụ Igbo bụ gịnị? Dachi.